Marriage wụ ngwugwu ihe onye gbaghatara ya ewere. Marriage na onwe ka ya mara mma, ha wee beautiful union. Mana ụfọdụ bịa ha sị he ka awụrụte marriage na-adị. Ụfọdụ bịa ha sị marriage tụgazi m ụjọ because of ihe na-eme ugbu a. Nwanne m nwaanyị ọ na-elubeghị di, ekwekwele ka ụmụ okwu ndị a megharịa anya. Nwanne m nwoke ọ na-elubeghị nwaanyị, ụjọ atụla ṅụ. Marriage wụ ngwugwu. Ihe matara na onye gị na ya nọ n'ime ya wụ marriage. Onye lụrụ ọhịa matara nọ ọwụhụ marriage n'onwe ya. Marriage n'onwe nke ya wee union, a beautiful one at that. God recognized. Biko ọ na ịnọ ngala ugbo ene ele onye ahụ gị na ya abụọ bi ịma na ikekwe ịkwaga ya agwa ọjọọ ọ ịdịga harsh ọ ikweghị ha ekwege ọ ị naghị ekwe ka okute ume sọsọ gị ma ihe ị na-eme. And ịma na otu onye ahụ dị awụzighị otu ọ dị mgbe ị lụrụ ya. Ọ nọ na nwoke, ọ nọ na nwaanyị. Mgbe ụfọdụ nwoke ga-amacha mma nwoke na-eme ọfụma ngwa ngwa ọ lụrụ nwaanyị ya arụ ka ekpuru ya ekete ihe isi ike nwoke ahụ ebido gbanwee. Mgbe ụfọdụ ya wụrụ nwaanyị ngwa ngwa nwaanyị lụrụ di a na-ebo ya ihe ọmụọ na nwa because of ọmụọ na nwa ụmụaka abatala ụtawala ahụ stress ọwụchakwa ahụ stress. Ile ihe gbanwere nwaanyị ahụ o nwere ike ya wụrụ na nwoke ya na-ebi ekweghị ha ekwega o kpega ọkụ onye gị ya nsogbu. Mana marriage ekwesịghị ịdị otu ahụ. Ọ wee beautiful thing ebe ekwesịrị inwe obiọma, ebe ekwesịrị alawachi ije asị biko alawa icheta ụlọ gị na-agba. Mana mgbe ụlọ mmadụ bịara bịa tọọ n'otu echeta obi amapụ icheta onye gị na-ebi obi amapụ o kwesịghị ekwesị. O kwesịghị ekwesị nwanne m kepụtara ugbu a na-ewo nwaanyị pụta na di ahụ arụ ya mma mbe mbụ nwaanyị pụta na di ya tawa ahụ ga-ehụ ya echiche ndị nwee na-abịa arịọ ka di ya bịa kpeghara ha. Ndị gụrụ egwu ji gụọ egwu sị nwaanyị jọọ njọ nwoke lụọ ya ọ bụrụ sọ mma. Mana ugbu a zawụzi nwaanyị jọọ njọ nwoke lụọ ya ọ bụrụ sọ mma. Ọ wụzi nwaanyị shi na di pụta wụrụzie sọ mma. O kwesịghị ịdị otu ahụ. Onye ọbụla kpachapụ anya n'ihi na ụwa na-anaghị ebu ya n'isi. Your partner is your partner. Your partner wụ onye njikọ aka na onye gị na ya abụghị ejikọ aka onye ntakọ ntị ṅụ your best friend. O kwesịrị ya pụta ya na robust obiọma ịhụ ya ahụ ama ya mma onwe ihe ga-abọda ya. Mana o rughala nke ọ tawala m aka ndụ mmadụ nọrọ ndịle anya ihe enyenwene ndụ o menwene na affect na your life. Biko nwanne m nwoke ọ nwanne m nwaanyị buo ngwangwa sụrụ isi mgbe mere na m si m do nkọnkọ dom m hapụ ya sụkwashịa. O rughala na marriage dọwaghala ndụ nke ịsụkwashị ya sụrụ isi ṅụ sere isi ṅụ. There is no marriage in heaven. Onwe ihe niile ụwa nọ ka ọ gwụrụ. Ihe a ga-ajụ na ajụjụ ya wụ ụmụaka Chineke nyere ṅụ enwe ya ga-asị ṅụ di nyere ṅụ di ṅụnwụ ohuru na ọgba n'isi nke onwe ọ ga-aza asịsa ihe o metere. Mana ụmụaka Chineke nyere ṅụ olee ụdị ka mgbazi ole gbajiri ha ka otu isi rezie ha ka otu isi zụọ mkpụrụ nke Chineke ji gọzie gị. Ọ ya wụ the main question. Biko o rughala nke na ịmaghị omega gị ihu mega ga-azụ sụrụ isi ṅụ were ndụ ṅụ ma gịnị mere ihe. Ụmụnne m ọ ngọ ha nọ m n'ọnụ udo dịrị unu.